Otu aka nji anabata na oge nke tata ya bụ oge anyị ji eme mmụọ n'ụzọ preacher oge Kpakpando. Cheta na ọ bụ na ọrụ kara aka Solid FM akara 100.9 ka eji eweta anyị kpọmkwem ebe anyị gwere chinchim n'ụlọ nke Irubi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem. Na ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo hapụ ya na akara 100.9 maka na anyị na-eti eti. Ebe a ka anyị ji omenala Igbo anyị isi n'ụzọ preacher. Tata anyị ga-emeta ya mma maka na ịgwa nke bụ eziokwu, Igbo bụ ndị Chukwu gọziri agọzi wee were ezigbo chi. Ana m abịa. Ọ dị mma ka anyị jiri nwayọọ nwayọọ wee were ya wee na-abanye n'ihe anyị jigasị n'ihe anyị na-eme ka o wee kwuo anyị wee mee. Ọ dị m ka anyị ga-abanye n'isiokwu anyị kpọmkwem. Ọ dị mma, gịnị bụ isiokwu anyị na nke tata? Isiokwu anyị wee gbado ụkwụ na ka anyị si efe Chukwu anyị, ka anyị si efe Chukwu, ndị Igbo si efe Chukwu, ikpere chi na mmụọ ndị Igbo na-efegasị. Aka na ụfọdụ ada aghọtasị, dịrị na ụfọdụ na-abụ ekwuma ha maka omenala, iwe webe ndị ụfọdụ ekwuo ka ndị Igbo si ebi, iwe webe ndị ụfọdụ anyị kpọkwube nna nna anyị ha chetaba ha, iwe webe ndị ụfọdụ ndị na-anọ na be nke ha wee na-akwalite omenala ndị mba ọzọ, mana ndị na-akwalite omenala ha anaghị afụta gị dịka isi afụta ha. Nke a bụ eziokwu. Ọ bụ na ha na-afụta gị dịka isi afụta ha, ha gakwara na-ejikwa otu isi ekpere chi nke gị n'obodo nke gị wee na-aya isi. Mana ụfọdụ na-abụ ha jee zetacha ihe ndị a niile ma ọ bụ jee mụtasịa ka ndị obodo ndị ọzọ ji depụta nke ya hazie ha, ejiziri ya bịa tisaba kpaba oke n'obodo ebe ha si, nkewa wee kalizie. Ya mere anyị ga-eji banyezie na ka ndị Igbo si efe mmụọ nke ha na ekpere chi nke ha. Anyị ga na-ajụgasị ụmụ ajụjụ dị otu a, gịwa nọ ebe anyị na-asa ya mara ka nyere anyị aka, anyị akpa alụ akpakene ya, asa ya ọfụma, kọwala ndị na-amaghị anyị wee mata. Nke bụ eziokwu bụ na ọnọkọ a n'ebe a ka anyị nọ wee jisie ike wee na-atọpụ ndị ekere agbụ n'ime mmụọ, atọpụ ha agbụ, ndị na-ekweghị n'ime onwe ha na ndị na-ekweghị n'otu Chukwu si kee ha, ndị na-anaghị enye Chukwu ekele na-eto Chineke maka na o kere ha kesie ha ike n'ala Igbo, ndị tọpụrụ nke ha jụọ nna ha, tụfuo afa nna ha, tụfuo afa obodo ha, tụfuo afa ụmụnna ha, ha na ụmụnna ha dị akpazi maka gịnị? Maka akpịrị na amaghị ihe, wee weziri ka ndị si ebi wee were n'aya isi. Ya mere na nke tata anyị wee na-ajụ, ọkwari ndị Igbo nọ na be ha na-efe Chukwu nke ha, na-efe mmụọ ha na-efe n'ala Igbo tupu ndị ọcha wee bịa. Anyị na-eme ya n'ụzọ preacher tupu ndị ọcha wee bịa, na-efe Chukwu okike, mara na Chineke kere anyị wee tọọ ntọ na ala ọfụma, wee na-eso ya, wee esozi ya ike, na-efe ya n'ala Igbo tupu ndị ọcha wee bịa. Ajụjụ ka anyị jụrụ, ọkwa ịma? Anyị wee na-asị, ịma ụdị maka anyị si efe Chukwu anyị tupu ndị ọcha wee bịa? Ọ dị mma, ọ bụrụ na ọ dị otu a, na ịma na anyị na-efe Chukwu ukwu bụ Chukwu kachasị chi niile,
tupu ndị ọcha wee bịa wee na-akpọ isi ala na-ekene ya na-efe Chukwu anyị n'ụzọ pụrụ iche. Ihe wee dị ile, ihe wee na-eme, ihe ọma wee na-eme, ndị mmadụ wee na-edebe obodo nsọ, ihe ọma wee na-eme n'ala anyị tupu ndị ọcha wee bịa. Ọ bụrụ na ịma ya ikwuo, gịnị kpataziri na o ji atụ ụfọdụ egwu ugbu a ikwusi ike wee kwuo kpọkwuo nna ha ochie n'afa nna ha, mara nna nna ha ochie na-eji maatụ afa nna m bụ Ogbodowanwachi Okowe Okonkwo-Ani. Eji m ya isi maka na ọ na-abụ gbajuo nwoke isi ọkpọ ma ọ sị na mmiri ama efi n'anya ewee jiri ya wee mara ya. Nna m ochie anyị nwanyị na-adanụ Ogbekagbanụ na Nkanụ, ama m ya machi ya ike. O biri ezigbo ndụ, ndị mmadụ wee n'uche wee ogologo ndụ, mechaa ọ bụrụ ya bụ Oyiji Agbanụ. Eji m ya isi. Ụfọdụ amaghị afa nna ha, ha kpaa afa nna ha asị na ha na-echeta na ọ bụ ikpere alụsị. Mana tupu ndị ọcha abịa, nwanne ka m gwa gị, anyị were ka anyị si efe Chukwu nke anyị were ofufe, anyị were ụlọ ofufe ebe anyị na-efe Chukwu, anyị were okwu alụsị, ya bụ ebe anyị na-edebegasị ihe ndị nna nna ka anyị si mụọ anyị, ebe anyị nọ wee na-efe ha, anyị na-efe ha n'ụzọ pụrụ iche. Anyị were chi ofufe Chukwu anyị na-efe n'ihe ha niile bụ ka anyị si efe Chukwu nke anyị, wee mechazie anyị wee gwa ndị ụwa na-ewere Chukwu kere, ya bụ chi okike, chikere ihe a na-eke eke, ihe dịgasị kere ke ihe niile ị na-afụgasị, ewere Chukwu okike anyị wee na-efe Chukwu, na-ekele ya, na-edebe obodo nsọ, na-eme udo, were Amadioha ama ndị ọha ebe a na-eme udo. Ihe a niile bụ ka anyị si debebe anyị ọ dị ile tupu ndị ọcha wee bịa. Mana ugbu a ụfọdụ ji iwe na asịrị na-akọtọsị ihe niile ka a wee tọ n'ohu, akpọzie onye ahụ ohu owebe iwe, mana o jiri n'aka ya wee jiri onwe ya kee onwe ya agbụ ohu, tụfuo afa nna ya, tụfuo afọ obodo ya, tụfuo okpukperechi ya ka o si ekperechi ya wee dị ile, o tụfuo ya, tụfute ya aka wee debe ahụ na ya ama ihe, ewezia ka o si mee obebe wee tibe. Ụfọdụ ndị ka bụ ụzọ matasịa ihe a niile eje mụọ ya, jiziri mmadụ ibe ha akpa ego, jiziri mmadụ ibe ha wepụsie ezigbote ụbụrụ Chukwu ji kee ha, jedebe n'ụsọ wee na-afọ anyị gasị ha ụmụ ihe na-ekwesịghị. Anyị na-ekwu ya na-ekwusi ike na nkwụ dịbe mba na-eyelu mba nri. Ya mere nkwụ akpataziri ugbu a adịghị ezi nri na ka imi na ọnụ dị mmadụ. Ndị mmadụ ada akazi nka, ndị mmadụ ada edebezi iwu nsọpụrụ ha, tụfuo ya. Ha gbakọọ, ihe a na-ekwu bụ ka a ga-esi weta ego, sa ya aka buru ego nke gị, o nweghịkwa ọlụ. Mana ndị nna nna anyị na-ekpe ekpere, anyị na-eje aga ọfọ, achọ ije, anyị kwenye na ọlụ aka aja aja na-ebute ọnụ mmanụ na ịlụ ọlụ iwe ego. Anyị jee ekperecha anyị n'ebe anyị na-efe ofufe Chukwu okike, anyị were usoro anyị ji efe ya. Anyị pụta n'ụtụtụ, ịma na ewe ka nwoke ga-esi ruo ọnụsa nwaanyị obobe na Nkanụba anyị na-eme ya, ndị agbanụba anyị ga-agbara m aka ebe igbu obe itozugo dịka nwoke ịnụ nwaanyị na-ebube ime emume ibube. Ewe oge elu ịtụ aka bụ ịchọ iri nri, ikpọkwu Chukwu iri nri, ịtụpụrụ ha nke ha. Ịpụta n'ụtụtụ ịga ọfọ, were ọjị gaa ọfọ. Jee ka m gwa gị maka ndị a na-awọrị ichie n'ebe niile a na-aga ọfọ, enweghị ka agụgọta afọ ichie agụgọta ọfọ kpọkwa ekwensu. Ihe ichie na-ekwu bụ biko Chukwu okike
wepụrụ anyị ajọ mmadụ na ajọ mmụọ, maka na ekwensu nọ n'ọrụ nke ya na na-alụ nke ya. Ikwe osu ndị a bịara wee gbakesịa ihe a niile dị ile, wee hatọsịa ha niile. Ihe anyị na-ekwu bụ ka anyị ji ekpere chi anyị. Elu ebe anyị na-ekpe ya bụ na okwu alụsị, anyị were ihe anyị ji ekpekasị wee jegasị ichie gọsịa ọbụ isi nchụaja. Ihe eji eme ihe niile ebutere eji ewe oriri. Onye ọbụla nwe oke nke ya, nwoke nwe oke ya, onye isi nchụaja nwe oke nke ya. Ndị niile bịara ma nwaanyị ma nwoke ga-esorite ihe niile gbara mee omenala eji ekpere chi ebe anyị na-ekpere chi nke anyị. Kpọkwuo agọ ndụ nwoke gọọ ndụ nwaanyị, ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị. Ngwa na enu na onye na-agọ na-edebe aka ya ọcha, sọ bụrụ ka ya si gọọ ihe a ya gọrọ, ya mere ya ka ya si gọọ. Ụfọdụ adịghị edebezi aka ha ọcha, maka na ụfọdụ bụ babababa ka a na-ekwu, anaghị ekwusizi ihe kwesịrị ịghọta. Apụtasị gị na ha na-asụ asụsụ mba ọzọ. Asụsụ onye nọ gị n'akụkụ na-agaghị anụ, nke bụ asụsụ onye sụrụ ihe ahụ. Mana anyị na-ekwu ihe a ga-aghọta. Usoro ihe a niile ka anyị ga na-ekwu na nke tata, ka ọ na-edoghị anya. Ihe anyị na-ekwu bụ onye ọbụla ịfụrụ bụ nwa afọ Igbo maọbụ nwa onye isi ojii, ị na-azọ oke nna gị otu anyị si azọ ka ndị be anyị si ebi na gboo, na-efe Chukwu ihe niile, a na-atụ egwu Chukwu. Ọ na-abịa ị na-eje n'ụzọ, ihe dapụnara gị, onye mbụ ụzọ fụ ya, debe ya n'ofe akụkụ, ijesi ebe were ihe gị, maka na be anyị dị nsọ. I were ihe na-abụghị nke gị, ya jee bee akwa, jee n'okwu alụsị wee bee akwa, kpọkwa ochie, ịtaba afụfụ. N'ọbụ ya bụ o si dị n'oge gboo. Eweziri ka ihe a niile bụ ka anyị si debe be anyị ọcha wee na-efe Chukwu okike. Ihe anyị na-akọwa ebe ahụ ka anyị ji efe Chukwu mere na ọ dị ile, na anyị na-edebe nsọ, ihe niile nsọ, na-atụ egwu Chukwu, mara na-ewe Chukwu okike kere anyị niile, wee were chi dị iche iche gọzisie anyị niile. Anyị wee were ya wee na-aga. Ndị Igbo kwenye na-ewere chi kachasị chi ka anyị nwa nọ na-efu ebe. Ndị Igbo kwenye na ya. Na ya maka ndị ga-apụtasị gị na Chukwu na-ekpere bụ obere chi maọbụ na ka isi eme ya adịghị mma. Ije na mba ụwa dị iche iche, enweghị obodo na-enweghị nke ha kwenye na aka chi kee ha ka ha si efe chi nke ha. Mana anyị wee na-ajụ, gịnị mere ụfọdụ ji bịa jụzie otu Chukwu si kee ha, wee weziri ndị bịara abịa kwere na nke ha, ha anata ha, ndị ahụ naghachi be ha, ha nọziri na be ha, sabazie ụmụnne ha isi, kọtọbazie ka ebutezie nkewa. Onye jee n'ebe nna ya na-akpọ ya eje ekpere chi nke ya na gboo, wee kpebe chi nke ya, ọkwa nwanne gị nwoke, maka na asa anaghị isi, ọpụta ọsị gị na ihe ị na-eme adịghị mma, na ọ bụghị otu a ka isi kwesị ikpere Chukwu. Mana ị na-ekpere Chukwu na nna Chukwu okike nọ tupu ha abịa, tupu akụziere ya ka esi agụ akwụkwọ ahụ ebinyere ya n'aka, tupu eduo ya n'iyi ọlụ. Na-ewegoro ka na anyị na-ekpere Chukwu okike tupu ha abịa, na ọ bụghị oge ịgbanwere uwe gbanwe afa bụ ya bụ na anyị na-ekpere Chineke. Ị ga-eji eziokwu wee na-ekpere Chineke. Ya mere tata anyị na-ekwu ka anyị si efe mmụọ anyị na okpukpere nke anyị n'ala Igbo. Ndị ọ na-abụ m na ha wuchigo ebe a maka na ogologo aka adịghị na ya, ka na-echi ugwere egbu ya chinchin.
eze Enugu onye isi nchụaja wee gbuekwa biko kenere m ndị Igbo anyị na-ekene unu onye ọbụla nara nke ọ na-eri nke onye chi ya ze odogwu eze Enugu onye isi nchụaja oke anyị na-achị ndị Igbo biko onye ọbụla mara omenala bụkwa n'isi Igbo obodo enwere omenala ha anaghị ana gbam nwanna ka anyị bịa maka na ihe anyị na-akpa abụ eze Enugu oke ihe anyị na-akpata abụ ka anyị ji ekpere Chukwu anyị akpọkwu chi anyị na mmụọ anyị nwa tupu ndị ọcha wee bịa kọtụkwanere anyị dịka onye isi nchụaja dịka nna na onye isi nchụaja ka anyị na-esi ekpere chi anyị ka anyị si ekpere mmụọ anyị na-efe tupu ndị ọcha wee bịa wee sazie ọ bụrụ na ha ya wetakwara nke ha afịa ka ha bịa lee kama na ọ na-ewute na ndị be anyị bịa wezili ya wee butezie nkewa dị iche iche n'elu ka ezinụlọ si gbarịsizie onye si na ya bụ na ihe nna ya mere na ya chọrọ ịkwalite afa nna ya debe afa nna ya asị na onye a bụ ajọ ihe na ọ na-eme ajọ ihe na ọ na-ekpere alụsị maka na ị na-echeta nna gị ochie na ị na-akpọkwu nna gị chọọ ịga ọfọ ịkpọkwu nna gị niile ịma na mmụọ niile na-ejere Igbo ozi asị na-emebe ajọ ihe mana ọ chọọ ikpe nke ya ọkpọba nna ndị ọ na-amarọ biko onye isi nchụaja dịka onye isi nchụaja kedu ka anyị si akpọpụ Chineke anyị na-efe Chukwu tupu ndị ọcha wee bịa ndị Igbo mara anyị ka anyị mara efe Chukwu mba gboo bụ onye ọbụla bụ onye Igbo bụ nna ọ ga-enwe ọfọ nwee a na-akpọ ọtụtụ ọfọ ebe a na-aga ọfọ chifọele ọ ga-abịa weta ọjị Igbo tụsịa kpọọ nna nna anyị ha si anyị ekelekwa unu na chifolu ihe eji egwu ọzọ ọ bụrụ na onye nna ọbụla na-emere ihe ahụ ada agụnye n'ezigbo onye Igbo onye nna ọbụla ga-enwe ọfọ nwee ọjị ọ ga na-atụ n'ụtụtụ niile ọjị Igbo ndị na-atụ nzu atụ nzu ma Igbo dị iche iche o nwere ndị na-atụ nzu mana dịka ebe anyị ebe echi bịa na ugbu anyị adịghị emetụ nzu aka were na-agwa ọfọ ọwa ọjị na ọfọ inweta ike igbu ọkụkọ ọya nwa ka anyị ji leba anya. Amechi biko ewu ihe na-ewute otu anyị nọ ugbu a anyị nọ jiri anwụrị wee na-eto ka Chukwu ka anyị si efe Chineke anyị na ihe anyị kwesịrị ike bụ na Chineke gọziri ndị Igbo ihe ha ihe niile ihe dị ile ya akụ na uche anyị mata Chineke Chukwu okike wee na-efe ya. Ajụjụ m na-ajụzi Amechi nwanne m nwoke bụ gịnị ka ị chere na ọ na-eme otu anyị si ekwu ya ọ na-ewute ndị ụfọdụ na anyị na-echeta ka nna nna ya si bie ndụ na ụfọdụ chọrọ ka anyị chefu ihe niile gbasara Igbo na ka anyị si ebi ndụ na ihe gbasara anyị ka anyị gbubie ya ka anyị sobezie nke bịara abịa. Gịnị butere ihe a? Nwanne m nwoke o nwere ihe ọzọ butere ya na-abụrụ amaghị ama n'izizi amaghị ama na nke ịbụọ ya bụ mmegheri ịma na onye a na-arụ uche onye a sara isi onye abịara wepụ ife o ji eche echiche wepụ akọ na uche ya gwọtọọ ya agwọtọ a na-agwa gị ihe ịma dị na-echezi echiche ka mmadụ kwesịrị iche echiche ọkwa ndị Igbo siri ayamonyo m ekiri onye na nkụ dị na mba na-eyere mba nri na ọdịbendị dịrị ndị. O nwere onye njụrụ mbọsị ya n'isi ya kedu afa Igbo gị ọsịnọ Ikechukwu nsị a kedu afọ oyibo gị ọsịnọ Antoni nsị a tupu ndị ọcha abịa bawa anyị Antoni bawa anyị Christopher ọkwa ndị be anyị na-akpọ bụ Ikechukwu a na-aza o nwere onye a kpọrọ Ikechukwu na-aza Ikechukwu ọ ghara ịza ọsị mba nsị a kedu ihe eji aha eme ọkwa ka mmadụ na-aza ya ka e wee mara ya ọsị mba nsị a Antoni anyị na-aza onwe ka o si wee tinye ihe na-arụ gị karịa Ikechukwu si anya kwuo eziokwu ọsị m mba nsị a ọ na ide eche na etu o si wee dị n'afa ka o si wee dị na nkwenye na okwukwe nsị a tupu ndị bịara abịa anyị amarọ Chukwu asị m na anyị mara Chukwu nọ na ya amachara Chukwu nsị a
mana Chukwu ọma anyị. Isi aka ngwa gị ihe ka mkpa n'ụwa ọ bụrụkwa ịma Chukwu, nwere onye ma Chukwu. N'ihe ka mkpa bụ Chukwu marụ gị. Isi na ịma Chukwu kedu ka Chukwu dị. Isi na ịma Chukwu kedu ebe obi. Chukwu ọ nwoke ọ nwaanyị ọ dị ọcha ọ dị oji. O nwere onye ma Chukwu. Mana enwe ndị si na ọ na-agwa ha okwu. Hapụ ihe a na-ekwu. O nwere onye Chukwu na-agwa okwu, o nwere onye ada agwa okwu. Ka nke na-agwa okwu dị iche. Uche gị na-agwa gị okwu, Chineke na-agwa gị okwu. Mana ọ bụrụ na dịka ekwensu si agwa gị okwu, uche gị gwa gị ajọ ihe, mana ekwensu na-agwa gị okwu. Uche gị gwa gị ezigbo ihe, mana Chineke na-agwa gị okwu. Mana o nwere onye nụrụ gị okwu Chineke, nwere onye gefunu gị Chukwu, nwere eme ebe ọ nọ. Ihe niile esere ese a na-egosi ndị mmadụ bụ ihe esere ese. Nwere onye na-ebe ahụ afụ ka o si wee dị. Ịma akpọ nkịta sị mbịa see ka nna m dị anyị afụrọ m ya. Nwere onye dị ndụ mgbe anwa. Ndị a na-ese nke a na-ese nke a, ha segide ha esenye mwogbu wee bịa sị anyị na onye ọcha bụ onye Chineke dị mma ma onye ojii bụ ekwensu. O nwere ihe a ga-agwa mmadụ. Ihe niile a na-esekwa ndị ọcha o nwere mgbe a bịara o gosi na ekeghe ndị ojii oge jerunu ka m kọrọ gị obere akụkọ. Ụmụaka nna abụ na-egwu egwu nnata nye ha ihe si ha na-abụ kee ya. Nke tọrọ nke ọzọ kee ya ọ bụ na ihe o kere alarọ o jee were nke ka nwanne ya nwoke asị ya mba ka ị ga-esi wee kee were nke ka nye m nke obere. O wee bụrụ na o chewego ihe kwesịrị na ihe kwesịrị, mmadụ ga-abịa sị gị na Chineke bụ ezigbo Chineke dị ọcha na nke abụrụ ezigbo ya dị ka ịdị. Ị ga-ajụ onwe gị ajụjụ. Ihe na-ekwuri ha ọ na-ewute m ewutesi m ike maka o ji ewutere m bụ agwa gị ihe iche echiche dibịa gbachara gị afa iwere uche gbara onwe gị asị gị na nke anyị abụrụ ya. Ide eche tupu ndị a bịa kedu etu anyị si ebi, kedu Chineke anyị na-akpọku kemgbe ha bịara, ihe ị na-akpọku kedu ihe o megoro gị. O ruo na ọkwa ọya kachacha abịa chụọ onye ọbụla ọsọ, ma ndị nwa na-asị na ha na-ete mmanụ n'isi, ete ude, ete mmiri, eme nka kedu ọkwa onye ọbụla na ọsọ. Ihe ji wee na-ekwu ya bụ ihe mmadụ ji kara anụmanụ mma bụ isi n'ihe na-eme amụta ihe. Isi n'ihe na-eme amụta ihe mara oge awogburu gị. Ọkwa o mechaa kịta ijewekwa ọzọ enye gị ọpịpịa nye gị ego ị ga-eweta si gị n'ọka wee kụọ mkpụrụ a niile a na-akụ, ekpekpere a niile a na-ekpe, anya abalị a niile a na-emu, kedu ihe anyị mutere na ya. Mana asị ha bịa tụọ ụtụ anyị chọọ idozi obodo, asị na ọ bụ arụsị ka a na-achọ na ọ dịghị. Onye ka m na-ekwu sị ihe a niile bụkwa na ihe akọ na uche Chizzy anyị. Ọ ihe akọ na uche. Onye si gị nọọ ihe ọzọ. O nwere emume ndị bịara abịa kwesịrị ime na mkpụrụ ụbọchị one na-abịa abịa. Ọkwa emume a o nwere onye ma ga-eme ama eme ya. Kedu ihe bịa? Ọ bụrụgodu na ọ ya bịara bụ ekwensu. Chizzy anyị ka njụ kene gị. Kedu ihe Chineke ga na-eme ekwensu a na-achụ ya ụdị ọsọ a niile dịka ha si wee na-akọ. Maka na anyị abịa ndị Fulani bịa ndị na-akpa ehi ajọ ndị na-akpa ehi bịa chụọ anyị ọsọ na-asị chụgwara ha nụsa ha ọgụ mee nke a mee. Kedu ihe kpatara na a na-ekpe ekpere a niile? Maka ka si wee na-eme nke m arụ one ka mmadụ ga-adị ndụ ị ga-arụ amụọ gị na nwatakịrị ikpegide ekpere jegide ụka megide ha niile a na-eme, nwụọ n'ogbenye, nwụọ na ịyayam, nwụọ na nke a, nwụọ na nwere ihe na-achọ ịfụrụ. Ndị ọbụgodo na ị mara ndị na-eso gị kwesịrị ịjụ gị. Ihe ji wee na-ekwu ya bụ amarọ m nke Kanụ mana ama m na nke m dị mma. Onyeisi nchụaja abịa m. Onyeisi nchụaja ihe m chọrọ ịjụ bụ mana ihe anyị na-ekwu bụ ka anyị si agọ mmụọ ịgọ mmụọ n'ala Igbo. Biko kedu ụdị onye na-agọ mmụọ, kedu ụdị a na-afụta ya tupu mmadụ asị na ya bụ onyeisi nchụaja dịka gị ugbu a ebe onyeisi nchụaja n'aka ma onyeisi nke ama nchụaja ewe ka esi afụta ha maka na nna m ochie ugbu a bụ na-agọ anyị agba anyị be anyị a na-afụta ha dịka ndị dị nsọ wee na-azụ ọ bụ eziokwu. Kedu onye kwesịrị ịfụta dịka na gboo? Kedu ndị ahụ na-anọ n'okwu arụsị maọbụ na-agọ mmụọ bụ onye ga-apụta
na na-abụ ya ga-ebu ụzọ gọọ mmụọ kedu ka ụdị ndị ahụ na-adị kedu ka esi afụta ha dịka be anyị maka ịma na ndị be anyị chịrị ọkụkọ ka abụ ebele ọ ga-echi na akwa were pụta onye ọbụla dịka be anyị ebe m na-agụ kịta bụ aga kemgbe m gwara m ọ na m na-agụ ha and oge ahụ ndị na-asa isi aka dụrụ ọtụtụ oge ahụ ka a na-enweta ndị na-eme ezigbo ihe onye ọbụla ga-abụ onye ga-agụ ọnụ m aba anyị ọ ga-abụ onye ga-eji nwaanyị igwu bụ ọgwụ abịakwa n'onye ahụ inekwe anyị hụrụ mmadụ onye ọbụla ga-agụ mmụọ be anyị mmadụ ọbụla tụchere be anyị ọma anwụ tiri okenye eruo and be anyị n'aka ma ngwo okenye na-agụ ya bụ mmụọ mana aka ma emezie kịta dịka mụ na onwe m iji kwuo eziokwu o nwere ebu m okenye na be anyị mana ịma na-achị na onye ihe ọjọọ na-agba ọsọ ga-achụ ya onye na-asachara onwe ya asacha ọma agụ ma ọba anyị enweghị ike enye ọsọ dịka gịnị mee mana onye ewezi ka onye ahụ si n'azụ debe ahụ jee zọba ya agọba ya kedu ihe na-eme onye dị otu a na-agwa azụ ya onweghị ka agụ ma be anyị ma ọ dịrị ebe a na-agụ ma ọma agụ Biafra ofu ihe eme enyi o nwere ike ọnwụ anwụ adị ekwetere ihe mere nji akụkọ n'ọrịa abụcha nwa okenye ọbụcha o nwere mmadụ ịtọ bụ nwa okenye ha bịa nerecha onwe chi onye nke nọ na-eso nna nshi ọkwa m ana m chi ọ bụrụ na anụ ya na ịgọ mmụọ na ị ga-edebe aka gị ọcha ọ bụrụ na ịzụ ya ije na ya ibe ka ngwa ọrụ mmụọ m ga-achị achịnakwa onye a na imerie ihe ị ga-achị mgbe na imenụrụ ihe a maka na be anyị o nwere ga-eme mmadụ ihe onye achịa ị ga-ezute onye ka m ike onye ọzọ Chineke ezute onye ọzọ o merie ya bifo ị bịanụ ka ngwa ọrụ mmụọ ị ga-achị nye emenụrụ ihe a emere ihe ịghọtago ya ka m ji bata n'ịgọ mmụọ chi Chineke ana m chi Chineke ma tata ihe ọjọọ m metere gbukwe m ana m agụ n'ọfọ mana ọ bụ dịka ihe eme nwere ike ime ihe na-amaghị ama ngaji dị anyị ama ma ji ime ya mana mmachara anya ma na ihe a bụ ihe mmadụ o nwere chọrọ itinye Chizzy ejego m ebe a na-aka ụka anụnụbeghị m ebe a chọrọ ibido ikpe ekpere sị Chineke ihe a na-asịsị gbuoro m onye a na mmenu gị ya gbuo m anụnụbeghị m ebe ha na-ekwu ya ihe a na-ekwu bụ die by fire gbuo onye a gbuo onye enu gbuo onye ana mana be anyị chi ịgụ ọfa isi na aka m dị ọcha na nchenugoro gị ihe anyị na-echere m ya mee m ifunugo ebe ọ bishọp kwuru ya ka ọfọdụ kwuru ya ka ọ pastọ kwuru ya ọ bụ Kpakpando ka ị na-aga bụ Chizzy ọrịma otu a ka anyị si eme ebe ihe anyị na-ekwu bụ ka ndị nna nna ha ji fee gọọ mmụọ ma kpere chi ha n'ụzọ pụrụ iche ka ha si debe obodo nsọ mere na nwoke na nwanyị na-edebe iwu ha nsọ obodo wee na-adị mma ihe ọma wee na-eme wee na-aga anyị ga-agbapụ ọsọ ozigbo wee webezi okwu unu ịmara ihe ị ga-atinye n'okwu a niile anyị na-ekwu wee tinye ya ozigbo maka na oge adịrọ 09097711009 maọbụ 09023111009 ka anyị webe okwu unu ozigbo gwa ya afa gị na ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ ewe ya gaziere gị daalụ nwanne ewe ịma na ogologo ụgbọ ụka mgbede ebudego ya bụ okwu ana m na-agwa gị na etoro m agada nna nna m ma dịkiza na ihe emebiwo ama ya adịrị ka enwe amaghị abụ elu daalụ nwanne daalụ gwa ya afa gị na ebe isi akpọ ekene gị nwanne daalụ ihe emebidoro isi mbaliche n'ebe ka a na-eti mkpu kịta a na-eti mkpu ego ka anyị ka ego ọka mgbe mbụ ọ ga-emebụ ihe ha ga n'ụfọdụ ihe ha nụ n'ụwa arụ na-achọ ime n'obodo mana anyị ama nọrọ ka arụ ma ọ dị eme ha n'ihu anyị ndị enwe daalụ ihe anyị na-ebe emebe ịkwalite omenala Igbo ka ndị Igbo chi fee chi ha kpere chi ha wee debe obodo nsọ ha anaghị eme ihe ọjọọ
ya bụ iwe ewelagide anyị kedu ka iwe ga-esi na-ewe gị na m na-efe ala nna m na-efe ka ndị nna m ha si ife Chukwu nke ha onye kwesịrị iwe enweghị iwe ọ bụzịrị hey ihe na-eme ndị ọzọ ga-abịa n'ala mmadụ wee na-aba na-eje n'obodo na-emebisi ihe ndị mmadụ ji biri ihe ka ha si efechi ha na-ebute nkewa dị iche iche mmadụ kwubezie ka obodo wee dị mma. onwere ihe nchọ ka ndị na-ege anyị ntị nụ ihe nchọ ka ha nụ bụ na oge ọbụla anyị bịara ebe anyị kwu okwu ma na nke oyibo ma na nke Igbo maka na anyị na-ekwu eziokwu. Solid FM na-ekwu eziokwu. Ihe ọbụla siri ebe a pụta ọ eziokwu ka ọ bụ mana unu mana eziokwu na-afụ ụfụ na ntị. Onwe ndị ọdịrọ mma, onwe ndị na-adị na-eche na ọ na-emetụta akpa ha, onwe ndị na anyị kwuo maka ndị nọ na gọọmenti ịma na ọma adị ha mma na anyị na-asị na ha na-atinye aka na akpa ihe anyị wee na-eme ka azụ wee sọ ha. Anyị wee na-ekwu maka omenala anyị onwekwanụ na ihe anyị ga-emegide anyị ahapụ ndị wee bụrụ ndị Hausa maọbụ ndị Yoruba. Ihe ejikwana wee nwee mara na ndị a bụ Igbo na ndị a bụ Hausa na ka onye si ebi ka ndị si ebi. Ihe wutezina gị anyị na-eme onye Chizzy na ihe chọrọ ikwu bụ onye na-eche na ihe anyị na-ekwu na o nwe ka ọ dị ya bịa ka anyị na-akpa anya bụ nkata ka ndị mmadụ nụ onu nke ya n'onu nke anyị na-ekwu na ka o si dị na be anyị anaba anyị bụ ana anyị na omenala anyị bụ omenala anyị. Ebere gaa n'iru. Daalụ nwanne m nwaanyị. Ikpere arụsị n'ala Igbo abụghị omenala Igbo, ọ bụghị omenala Igbo. Ikpere arụsị bịara abịa n'ala Igbo. Nsọ ala dị iche, ọdịnala dị iche, omenala ihe ndị a niile dị iche. Amaghị m ihe na-ekwu ụka ndị Igbo lajiri ikpere arụsị ọzọ maka na arụsị niile dị n'ala Igbo mmadụ ka eji hiwe na mmalite. Ọ bụghị eziokwu nwanne, ọ bụghị eziokwu. Ekwuzina ewe kedu ihe ndị Igbo na-ekpere kedu ihe ndị Igbo na-ekwucha mana kedu ihe ndị Igbo na-ekpere tupu ebere kedu ihe ndị Igbo na-ekpere nke onyeisi nchụaja dịka onyeisi nchụaja ihe o kwuru ọ bụ eziokwu. Onye ahụ kwuru okwu okwutedeghị ọfụma ya na onwe onye ọ gwụtakaghị ya na-akpa arụsị. Ebere ị ga-echi ya azụ ka ijụdo ihe a na-akpa arụsị jụọ ya na-akpa arụsị. Ọ bụrụ ihe a kọrọ ihe niile bụ ebocha ndị mmadụ ihe kọọ ihe niile ka e wee mebie ihe wee sị na ihe anyị na-ekwusị ndị mmadụ jegoro jụọ ase ihe bụ ekwensu na omenala Igbo. Anyị na-agwa ọ dịka ịbịa gwawa ndị mmadụ kịta na ndị Igbo enwere n'igwe, ndị Igbo enwere ọkụ mmụọ, ha ga-asị gị kpere onye si gị kwuo ụdị okwu a mana eziokwu ihe a na-ekwu bụ ihe ka ndị nna nna anyị amara ihe bụ n'igwe maọbụ ọkụ mmụọ na nkwenye na okwukwe ha. Onye mee njọ si njọ ana, onye mee ezigbo ihe si ezigbo ihe ana. Ka o si wee dị na mgbe gboo na be anyị bụ ịbụrụ ezigbo mmadụ nwụọ ịnwụọ n'ezigbo afa a na-akpọkwu gị dịka ndị nna nna anyị a na-akpọ ancestors. Ngozi ewerukwa ụmụ Ngozi ewere ụmụ onwere onye nwụọ onwere ebe ọ na-eje dịka n'igwe ọ na-anọ na be anyị. Gwa ya afa gị na Bishop. Gaa n'iru baba otu. Nke ahụ anyị na-ekwu ka anyị na-afọ n'anya onye bụ na mmadụ ihe ọ na-eme ya afọ nke a n'anya nwanne.
daalụ. Daalụ. Ya gazie. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Ọ dị mma. 09097711009 maọbụ 09023111009. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Ekene m. Daalụ. Ebe ka isi akpọ? Afa gị? Gaa n'iru Olisa. Biko, egeba m mkpa n'oge. Mana ama na ebe m na-eje. Onye kwuru okwu wee sị atụ na n'ọmara ga-eji oyibo arụsị. Ọ dịgosa ndị asara isi. Onye ọbụla si na omenala adịghị mma. Onye asị ede. Onye ha amaghị ihe ọ na-akọ. Omenala ga-adịgị ya. Ise. Ndị wetara anyị ụka ha akọwara ha dị ọfụma mgbe nke akọwara anyị akọwara ndị na-eje ụka na onwe ha akịta ha bịa. Ngwa ka njọ oge Olise, kedu ka esi ichetara ka esi agọ mmụọ na-efe gị chetara na maka ọ ya bụ isiokwu anyị anaghị ekwu maka ndị ụka onye ọbụla ka esi efe nke anyị ka anyị na-ekwu maka ya. Ka esi agụ ya nwoke pụta ka o si ekpere chi ka anyị si ekpere chi anyị na ka nna nna ya si ekpere chi ha. Ọ bụrụ na nwoke pụta ụtụtụ ọ ka aga eri akụzi ịnọ ọ ka ike oyi agwọ nkwọ ọ gaja ya wee gobe ọfọ nke ukwu bụ na onye onye na-emezu eme omenala adịghị eme mmadụ ihe ọjọọ. Ọ na-adịghị alụ ime mmadụ ajọ ihe maka ọnwa anwa mee ya a na-etigbu ya. Daalụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ekele m gị. Nwa bụ eze, daalụ. Ọ ga-adịrịrị gị na mma. Nke bụ eziokwu bụ na ka ndị be anyị si aga anị mgbe gboo ka m si matatụ maka na nke bụ eziokwu bụ na mgbe m ga mahadum eso m na nka na ozu ofeso taa onye a ji wee onye akwụchifuru ọbịa ọka nkwọ olie afọ nke ọka ya na obido gọwa weta ọjị gbawa si eke ketela anyị ezigbo ihe mkpọkpọfụrụ anyị ajọ ihe ya dị imegide anyị ọkụ kpọcha ha nche niile akwa n'olu otu esi akpọ ya n'olu otu esi akpọ ya adaba ọkpọkọ Chukwu okike Obiọra si ya Chukwu na ọkwa ihe ya na-eri ka ya na-achọ na onye na-echere ya ajọ ihe ahụ afụkwanye ya sowe ya ọkpọkuchie Chukwu ọgbawa ọjị ahụ wofụta anya ọjị ahụ tụchapụtacha anya ọjị ahụ ọgba ndị na-aba atụchapụtacha ya ezuru ụzọ taa ya ọjị na-enwepụ isi ọ tụchapụtachakwa isi ahụ okporo ọmasị gị taa ya ọgbawazi ọjị ahụ taa otu aka m siri madobe. Daalụ nwa bụ eze, ọ ga-adịrị gị na mma nwanne. Daalụ. Onye na-asị na omenala bụ achọghị onye nwa ma ihe ọ na-eme otu n'otu. Daalụ nwanne. Daalụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa m bụ Ifeanyị Obialụ. Gaa n'iru. Daalụ Ifeanyị. Anyị nwa bụ ndị Igbo bụkwa na ụmụ agbara ọfụ ka anyị mara ebe anyị si wee bi ụwa maka na ka anyị si wee chọpụta ihe m na-anụ ịgakwarị na Old Testament ị ga-ahụ na ọ dị ka a ga-asị na omenala ndị Igbo ka eji wee dee ya bụ Baịbụl mana ndị ọcha gazi ya kọọ nke anyị ezi anyị omenala ndị ọcha na wee gbakọta nke anyị azụ ịgacha na ọtụtụ omenala ndị Igbo na-eme ọ bụ na aka ga-adịghị ọcha o nwere ebe ịma mgbapapụ ụkwụ gị n'ala asị gị gbapapụ ụkwụ n'ala kwuo eziokwu maka na aja anaghị na-azọdo ụkwụ na-agba ezigbo ọgụ mana today onweghịzi onye na-akwụba aka ya ọcha. Daalụ
nwanne daalụ ịgbago na popi daalụ anaghị agbago na popi ya ikwu okwu asị anaghị egbu ya na-ekeneke m program ahụ na-eme ka a na-akụziri anyị ụmụ ndị ọgbara ọfụ ka omenala ndị Igbo si wee na akwụkwọ nsọ especially New Testament ọ bịara abịa bụrụ ya bụ iko tora ndewe daalụ nwanne daalụ ka ihe were nke anyị na-apịakọnatazi ya gwa m afọ gị na-ebe isi akpọ ka email ngwa a na-eme ndị ebe isi akpọ na afọ gị nwanne Enugwu ka isi akpọ amaghị m ka isi wee wepụta sọbọdị akpọ eke ọzụwa ya ọf ekwuo na atụzi gị za ajụjụ enwekwana ajụjụ a jụrụ na ya na-ekwu a na-agwa ọha niile okwu ike dịka onye akwụsịa na ọ bụghị ka ọzụ onye ahụ ekwuo na atụ gị nwanne kwuo nke ga ewere ya egbubiri okwu ya ihe dị n'omenala bụ omenala dị mma nwoke idekwu nwunye onye ọzọ ọwa arụ ọ dị omenala onye mmehie ihe ọ pụrụ were mana ihe na-ekwu ịgụ arụsị ikpere arụsị n'ala Igbo ọ bụghị omenala Igbo nke a bịara abịa ikpere arụsị ga na Chukwu ma ebe ndị ọzọ ikpere Chineke ka mma anyị ga-aga efe Chineke ya hapụ Chineke efewe arụsị onye ọbụla mere ihe ọkụ ada mmụọ na-ekere ihe anyị agbara ya agbara daalụ Ifeanyị mana isi wee kwu ịgbagwojugo anyị anya anyị amarozi ikpere arụsị na ikpere ekwensu na ikpere Chineke eze eluigwe na nchịkọtazie nwanne m nwaanyị kwuru ikpeazụ ana m ajụ dịka anyị Igbo kedu dị ihe ndị Igbo na-ekpebu tupu ka ga abịa ịzarma mgbe ọzọ eze anya ana m agwa gị ihe ahụ na-ekwu Igbo a na-ekwu ekpere arụsị o nwere ihe akpọrọ arụsị na mụ anyị na-eme omenala anyị na-agọ nwa ọnụ ma arụkwụsị bụ arụsị ka nkọrọtazi ama unu enego nwanne m nwaanyị anyị bụ ụzọ gọwa omenala tufu eweta ụka onwekwe nke na-adịrọ mma ha ji adị mma edi mere nke ya mana ihe nna m mgbe a mụtara m abụghị m okenye mmadụ ifu m ebe anyị abụ m abụgoro okenye nna m na-agụ anaba anya n'aka ma ngwuo mụnwa na-agọkwa kịta ọ site n'ime ihe ka ana ji wee napụta m gọwa anya eyi daalụ Amechi ịma na ụfọdụ dịka ụfọdụ na-anaghị aghọta ihe a niile bụ ịkọtọ ihe a niile a na-ekwu ụfọdụ eji na-akọba na eji mmadụ eme nke a eji mmadụ eme nke ọzọ wee na ihe a bịara ụfọdụ amarụ na ebe a na-anọ ekpe a na-edozigasị dịka ije na ana ugbu a maọbụ jee n'ebe onye ọbụla dozigasịrị o ji ekpere chi nke ya ewe ka esi dozie ya mana ụzọ ọbụla iji bụzie ya mana ewe oge ị ga-eji na-aga ọfọ jiri ọjị na-aga ọfọ asịkwa na alụsị ka ị na-eme na ihe a niile bụ alụsị ewe ka ụfọdụ ji afụta ha onye omenala a ga-achọrịrị ihe ọjọọ a ga-eji kọtọ ya imepenugo akwụkwọ nta akụkọ ifo ebe a sịrị na o nwere onye na-ekpe nke ndị bịara abịa jiri tọrọ mmadụ gbuo tinye n'ụlọ ụka ka ọ gawa ọfụma ihe a niile o nwere mgbe m ji wee kwete na igbu mmadụ maọbụ n'ụka maọbụ n'arụsị ga-eme ka ihe gawa ọfụma dịka anyị ekwugo ebe a na ọgwụ ego ma ọ dị ma mgbe dibịa eze ọha bịara anyị kwuru na o nwere dịka iji mmadụ gbuo wee gwọọ ọgwụ ego na o nwere ihe dịka ya mana ihe na-ekwu nke mụnwa bụ ihe na-ekwu ekwusi ike bụ eziokwu na-afụ ụfụ na ntị ndị ọ na-ewute na anyị na-ekwu okwu mgbe ọbụla ha bidoro nke ha ihe a na-adapụ ha n'ọnụ bụ ancestral curse ancestral spirit. My ancestor is my ancestor and he is important to me. He is my link to God, and if you defame him ikwutọọ ya ọmụa ga-abịa gwa gị sị gị na onye anyị na-akpọ aja afa abụrụ ajọ mmadụ. Kedu ihe ha mere ị na-asị na-ada efe Chukwu onye kwuru na arụsị unu ghọtafere ihe ọ bụ dịka ịghọtafere ihe ekwensu bụ ha bịara jụwa kedu ihe ha bụ akọwachara ha ha sịwa ndị banyị na ihe a bụ ajọ ihe etu a bịara sị gị na Ikechukwu adịrọ mma ị ka ga-ekwete kịta na afa dịka Ikechukwu adịrọ mma. Ihe anyị na-ekwu bụ na onye na-ekpe ekpere Chukwu amarọ ụka Chukwu amarọ omenala ihe Chukwu ma bụ obi
na etu isi eru ya. Onye na-eje Enugu bi na mmiri ga-awa mmiri, onye na-eje Enugu bi ebe ugwu dị ga-agafe ugwu. Anyị na-ekpere Chukwu dịka etu anyị si wee ghọta Chukwu. Chukwu kere anyị ka omenala anyị ka asụsụ anyị ka anyị ji wee baa onwe anyị afa. Asụsụ anyị ka anyị na-asụ, ndị mmadụ abịa sị anyị asụsụ ya, sị anyị azazi n'afa anyị na-aza, sị anyị na ka agbụrụ anyị si wee dị adịrọ mma, unu ekwete. Chee ya eche ihe anyị na-ebe eme bụ ka anyị kwuo ka o si wee dịrị anyị. Ndị a na-ekwutọ maka nke mụnwa ebe ekwenyere m na Chukwu, ekwenyere m na Chukwu, mana ka m si ejekwu Chukwu, ka m si akpọkwu ụzọ nke nna m. Isi na nke onye bịara abịa ka gị mma jewe ebe anwa, mana oge ọbụla ha bịara na-asị na ha ga-anọkwa ebe a na-ejezi n'obodo na-eje emebisi ka ndị ọzọ jidozie onye nwanụ ha ji efe nke ha. O nwere ihe dịchara be anyị ha bịara mebicha. Ụdị ha ọ bụrụ na anyị na-eme ọ na-ịmụrịga onye omenala gara n'ebe ndị bịara jenụsa ka njụọ ịganugo n'ụzọ fụọ ebe onye omenala na-akatọ ndị bịara abịa dịka ndị bịara abịa si eme ndị omenala. Anyị ekwuogo obere okwu kịta iwe webego ha mana kwada kwa ụbọchị ihe ha niile na-ekwu bụ ka a ga-esi wee hapụ omenala, ka omenala si wee dị njọ. Ọ bụrụ Chukwu ọ ndị ụka bịa nye anyị afa Chukwu, ọha ma bịa kọwara anyị Chukwu na-eto Chukwu okike. Anyị amara ihe bụ Chukwu. Ị bịa sị na anyị amara Chukwu na ọ bụrụ Chukwu ka anyị na-ekpere. Chidimma na Chukwu nke anyị bụ Chukwu aka mere. Kedu onye sị na Chukwu nke anyị bụ aka mere na osisi apịrị apị nka ịba ma afa nkọwa onwe m iwa na-ewe gị. Biko ihe anyị na-ebe eme amecha kelela gị eze Enugu ekelela anyị, ọ ga-adịrị anyị niile mma. Ihe ọma ga na-emere anyị na Igbo anya wụ ụtụtụ anyị na-apụta ya ekene gọfọ gọkpọkwuo igwe na ana na ihe niile kere ihe Chukwu ji alụ ọrụ kenesia ya. Ọ bụ ka nna nna ya si mee ka anyị si eme ya. Ọ bụ ka ọ dịrị anyị na mma. Ịfụnanya omenala Igbo bụ omenala ịfụnanya na-anabata ndị mmadụ. Egbebere ugobere nke si nwa na-ebe na nkwu akwa ya. Chizzy, biko ịmakwa na be anyị tupu mmadụ anwụọ oyi mbọ gị ihe nsị Chizzy na iwere ihe ma tupu ị nwụọ oyi ga-apụtasị ọ bụrụ na ọ bụrụ Chizzy na iwere ihe a mmụọ anụ anya gbuo m. Ụfọdụ mmakwara nnọkwara n'ebe ahụ onye ọbụla dị na bụ ịnọkwara n'ebe a na-agba izu ya. Asị ego gị ihe oge a ka onye ọbụla na-akwanyere onwe ya ugwu udo dị n'obodo ihe adịile. Anyị asị ka a nakọtaba ọnụ ụfọdụ na-azọ bụ ka anyị ejebe mkpebe nke akpebe nke ọzọ. Ihe anyị na-ekwu bụ ka anyị mebe ya ka ndị nna anyị si mee ya eji chekwa obodo. Ntọrị adịghị ka ọ dị do ori adịrọ ka o si do mmadụ adịghị ewu ife mmadụ otu esi ewu ife mmadụ. Kedu ifurugo Chukwu ma ka Chukwu dị onye mmadụ ma Chukwu onye isi omenala Igbo ka anyị na-eme. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma, dịrị anyị niile mma n'ala Igbo. A sị nwa mma emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ. Egbebere ugobelu mana nke siri ibe ya ebe na nkwa kwa ya n'ike. Ndị na-eje emetọ nke mmadụ nke anyị ka anyị na-efe. Obi dị anyị ụtọ na nna nna anyị ha anyị na-akwalite ihe nna nna anyị mere. Chukwu kere anyị kee nna nna anyị kee anyị n'ala Igbo mara mma ya ka anyị na-eto ya bụ ya ewute n'unu. Ọsọsọ onye na-amaghị nna ya na-ewere ọbara nna ya ga na-ewe iwe na ndị ọzọ na-akwalite ihe nna nna ya na ka nna nna ya na chikere nna nna ya ọ na-ewe iwe. Kedu ka ihe mmadụ ga na-ewe iwe na ị na-akwalite na iwere ọbara nna gị mara nna gị ọfụma, nna gị bụrụ nwa nna gị. Mmadụ a na-ewe iwe na ị na-akwalite otu nna gị si debe gị mmụọ gị. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị mma. Abụ m Chizzy na ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị mma. Ọ ga-adịrị ndị Igbo mma. Amen. Ka ọ dị nụ. Amen.